abụọ kọrụ egeru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achakachakpanụ mma ekwu abịa gbaa m ihe riri n'ikpeazụ o gerenụ ya nnọọ anyị igbo mụrụ m igbo m ji aba na igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara abịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tọzde bụ abalị 11 nke ọnwa itoolu afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gramma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ nwoke nwere self control nwa ma mee ya odogbo anya bụrụ egbe ụfọdụ ndị kara ịgbagbu m mana anya ọbụla ogbenye na-arụ ọgaranya ọ bụ nkiri ka ọ na-ekiri ya so naanị nkiri ka ị ga-ekiri m. You cannot do anything. Thank you. Ịma agwala m gị ya ọtụtụ ugboro ịnyụlie mamịrị elu ma anyụ datara gị ya ịnwa anwa anyụlie mamịrị elu Clara o ebringere gị ya daa demonstration dị ka ị gaa n'ụtụtụ abụọ ebringere gị ya daa gịnị ka a na-aka ihe ọkwa mụ na gị ọkwa mụ na gị Uche na waiting again. I am out for you. I am out for you. Ịzọma azọchie ịnyụlie mamịrị elu ma anyụ tatara gị kedụkwana ihe a ga-akpọ flashin ahụ i mere na mgbe m nọ n'okporo ụzọ dị mma yesterday. Uche ya prebi geti gị shi ya wụrụ okporo ụzọ. Anọ m n'okporo ụzọ dị mma yesterday gị na flash m you know the cause somebody nọ na flash Madefu ya rụrụ flash nke ị ga-eme ebe m furu efu. Ị hapụrụ ibe ndị ọzọ ị ga-aga ya okporo ụzọ dị mma. No say the thing never dey popular. Ọ ka na-ebido ebido. Anọ n'okporo ụzọ dị mma mgbe ị nọ na-eme m flashing nwaanyị flashing. Ọ ga-efu. You don't call, you flash. Ọ gbasara gị. Is it your flash? Shame no they catch you. Ordinary call. Ordinary call. You cannot call. You know how much you go charge? Flashing ego ọwa na-ebepụta kpọrọrọ m. Si Clara call am flashing. Anọ n'okporo ụzọ dị mma yesterday na. Uche ị na-efela aka ka onyere gị ala jiri waya lekwe m biko. Ha! O chim chekwa mejiri mewe wall of defense. Ọkpa jụọla ngị n'ụtụtụ asị nwere ka isi tanye gogorogo ịtanye na kaikai n'ọnụ n'ụtụtụ a tupu gị pụta Clara. Chekwa mebi the wall of defense. Anọ n'okporo ụzọ dị mma yesterday mgbe dio flashing batara. Yeah. Gịnị ji mezie? Ihe niile mere. Flash person. I know the flash. I don't flash you before. I don't flash you before. When last ka ị gara n'okporo ụzọ dị mma? Uche harakwala ebe ahụ for now. Okporo ụzọ m gawa ugbu a masị agaje m okporo ụzọ dị mma mecha ka m fụ ebe ahụ. Onye ọbụla m gwara na a ga-asị ka ebekwa okporo ụzọ. Douglas. Douglas okporo ụzọ dị mma. Isi Douglas. Ka ọ na-edo m anya. Ụzọ dị mma road. Ụzọ dị mma road. Anọ m ebe a gị flash ya m yesterday. Flash na ahụ gbakasịrị m ahụ ile anya. I did not call back. Maka na anaghị m take nonsense. Adịghị m in a good mood yesterday. After ị bịara kpapụcha m iwe n'orodo. Orodo ọwa anyị gara yesterday. You provoked me. The thing na-ewute m na-ele gị. Uche, you why buy groundnut give? You chop and finish. Uche, that groundnut sweet oh. It's sweet. Sweet, well. Ndị orodo ma groundnut. Uno ma groundnut Ha ma the groundnut sweet da. Number one, kemgbe anyị gawara ịhụrụ orodo. Anyị nke ha ka anyị tara wepụ aka. Na groundnut no. Na groundnut. Mana abịa mgbe anyị gara kedu ebe ọwa anyị gara n'Owerri West. Ụmụgoma. Ndị nke ahụ wụ ọka. Ọka. Everything wụ ọka hapụra ya ụmụgoma. Eziokwu. Them they try. Well. Ndị nazi ndị ọma popcorn. Ha nwawo number 1. N'ọjị. Nke ugbu a anyị gaziri orodo. Ndị orodo ndị ahụekere. Groundnut. Uche groundnut sweet. It die. Settle the one way for ground. It remains small make I pick am. You pick am no be say it remains small. You pick am. Me ke. Ọwa ijọ Mary the Slim Diva. Okay, ask am. You pick am. I no pick am. Ịtụtụtụrụ ya n'agbanyeghị na DJ matchịrị ya. Too sweet. DJ even match am. You come out in leg pick am join chop. Gị na-akọ ịtụtụrụ ya tụtụrụ. Groundnut dara n'ala gị tụtụrụ kpata. But I buy give you. You did. And I thank you. Yes so. Ihe kwesịrị pụta na agba ọha na eze. By the way groundnut ọwa ego one.
uche ka ego ole m zụrụ granọt kelee ọha na eze ma ọ bụrụ ma ị ga-ekele iwu ndị nwaanyị iwu dị sam ụtụtụ ọnwa nọ n'otu unu mere ejimaka na rosiri n'ike ejimaka na jova na-emere onwe ya aha n'ebe ụnụ nọ asị m ya gaziere nọ ụbọchị taa agbara ụnụ mmanya ndewonụ o wee bụrụ ya ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ je nnọọ je mee ka ị nụrụ ka o si wee gịọtụọ na akpụkpọ akụkọ Vanguard gezie ntị Soludo enye n'iwu ka akpọpụ ndị ọrụ nchekwa ahụ wakporo ahịa Ọnịcha main market n'ụlọ ikpe bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na akpọpụla otu nwaanyị ọnwụ n'ụlọ ikpe na mba Amerịka maka idebanye aha nkịta ya ịtụ vootu igwe na-enye ọkụ n'ala anyị bụ National Grid ada ha na gbirigidi ma ọzọ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati African Democratic Congress bụ ADC akpọọla oku ka akpọghachie Natasha n'ụlọ nzukọ Senate ego naira agbadakwuola n'ebe ego dọla dị ọwụ ha n'onwe ya n'ala ọzọ n'ebe ego dọla dị ọ da ha na gbirigidi m ka mgbidi Jericho n'ebe ego dọla dị dịka otu dọla bụzi 1,000 naira narị naira ise na naira 40 1,540 naira maka otu dọla n'ahịa mgbanwerịta ego parallel market azụmahịa dịgasị iche iche ahụsiela anya dịka igwe na-enye ọkụ n'ala anyị bụ National Grid bịara da ha ọzọ bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yọm yọm tim tim cham cham klara klara n'akụkọ akụkọ Vanguard ọ dị egwu onye rụrụ National Grid nke ikpete maazị ọdara bifo ka amaghị ihe ọ rụrụ amaghị o wee kwuo ya gị na-eme amaghị ihe ọ rụrụ the thing to the fall you get the time where every Eke market day ya daa every Eke market day don fall ugbu a iche ke nọtụtụrụ obere ọdụ ịma ọ bịara bịa tụọ ndị steeti Imo n'anya ka ha bịara na-ebugharị akụkọ na National Grid adaala mana ọkụ ka dị na steeti Imo ụfọdụ ndị so nwere ihe gọvanọ steeti Imo mere anyị na-amaghị a na-asị aha o nwere ihe o mere n'ọkụ latrik o otuko nwere ihe o mere n'ọkụ latrik o Bank Road adọba ọkụ latrik na ihe ndị mere National Grid ji daa ndị Imo na-enwe ọkụ kwa na-enwekwa ndị nke na-enwe ọkụ o na-enwe ọkụ maka na ọ bụ ihe doro anya na ọtụtụ obodo dị na steeti Imo n'oge light dawa na shọ ka anyị hapụ ịga ebe ahụ ka anyị kpọkwa ya na Owerri ndị Owerri na-enwere onwe ha gịnị ọkụ n'ụtụtụ a n'okwu gbasatara ọkụ ka anyị ga-eleba anya n'ihi ya ị ga-agbapụ ya ọsọ gaa na Facebook anyị gawa ebe ahụ gaa kiriwe anyị o nwere top m zụtara Clara wee ka ọcha you know even tell them say I buy you top ochim hụ ya nnọọ ka otu onye aboki ọwụ bụ ya na trọk nga Pulam Clara Pulam I challenge nọrọ ebe a pulu ya kedu ebe ị na-akọm ọtụfọ ka ahụ gị anya top us blood gị na-akọ ihe ị na-akọ original ịma na ịchọ ịzụta ihe ndị dị mma patro ndị a na-erekwa ihe dị mma you I like the material ka a na-akọ ọwụ ebe a zụtara ya ọwụ ebe a zụtara ya the quality of the cloth ka a na-ekwu okwu ya ị ga-agbalị sonyere anyị na Facebook ịhụkwana nnọmara tọpụ ọwụ ngotere nwaada nwoke ọcha Clara us blood in color. Thank you, you have tried. At least ị na-eme otu aga m na-ekwu onye a na-abịa na-eme you are welcome. Gị nwekwa n'ike gwa anyị gee ntị kedu ego ole ị na-akpọ maka ọkụ latrik how much you dey pay for light maka na ọ bụrụla ihe doro anya na ịhụrụ ndị nke a na-akpọ bandi A Clara o ị nọrọ na bandi A biri na a single flat 80k 1,000 naira ụgwọ ọkụ latrik abịazie nnọọ kara minimum wage onye bi na single flat 80k per month nọ na class A 100k per month n'ọkụ na-anaghị adịgide
n'ọkụ na-anaghị adịkwa gịnị steady. Uche ka na-ewutekwe m oke na-agbawa obi ụnọ ụfọdụ ndị anaghị ama ọkụ ha aka ọtụrụ ọkụ ha aka ọtụ mana a na-ewutekwara ha bill ọ ga-aka mma na itinyere okwu ọnụ na ụtụtụ a. How much you dey pay for light? Ego ole ka ị na-akpọ? Ndị achaala anyị isi, ndị EEDC achaala anyị ha gịnị isi. The NEPA bill much. Too much. Lee ka ọtụtụ ndị mmadụ na-ebe. Which canteen be this? Which canteen be this? Gịnị na gịnị ka ị mụrụ maka ige gị ego ha nga? Okwu abịakpọla uche maazụ n'okwu onye isi ala Bola Tinubu kwuru. And by any means necessary, you must have electricity. If I didn't give you electricity, don't vote for me. Ọ ihe onye isi ala kwuru. Onye mere National Grid ji ada ededa. Ọwụkọ oke na-enye ndị mmadụ ka ọ gịnị? Ikekwe ọ ga-awoke load. Mana enwere ike overload na ike nkwọsa. Ọ ihe onye isi ala gwara anyị na ọ na-enye hụ anyị ọkụ latrik. We should not vote for him. Mana achọrọ m iji ohere a mee ka ọ mara n'obodo nke m nwa we no get light. Otu a ka ọ dịkwa n'ọtụtụ obodo dịgasị gịnị iche iche. Ọtụtụ obodo nwekwara na ya bụ ọkụ ha na-ahụ ya naanị o nwere ndị nke na-ahụ 10 minutes in 1 week. Ama m na-aghọta. Eme ya cham nwere ndị nke na-ahụ half current. Okwu a ka anyị ga-etinye ọnụ n'ụtụtụ ahụ maka na ihe karịa sị tụọ ya gịnị aka oke ego a na-emefu n'ịkpọ ụgwọ ọkụ latrik. How much you dey pay? Ajụjụ ọzọ wee bụrụ kedu ka nke a si eme gịnị emetụta gị? O wee bụrụ ya Mada nwoke ọcha Clara akpọpụla otu nwaanyị ọwụ n'ụlọ ikpe na mba Amerịka maka idebanye aha nkịta ya ịtụ vootu. Nothing Musa no go see forget. Uche o. Ọwụ na ndị mmadụ agwụla na anya mba ahụ. Mba Amerịka mere eji kpọrọzie ịma anyị enwechatụ some people na-eche ma ama. Ọkacha ndị ọcha ndị a. Ndị ọcha. Uche ha na-ejide nkịta ha akpọrọ ihe karịa mmadụ ibe. Maka chi. You know? Otu ha na-eche eme nkịta ha pet hi. You know? Ya aga were mkpọrọ nkịta ya nnọọ gaa na ebe a na-edebanye aha. Nọrọ ebe ahụ debanye aha. Mana n'uche nwaanyị a ọ bụ ihe ụmụ anụmanụ ka a bịara ime? O chere na ọ bụ na ihe ụmụ anụmanụ ka a bịara ime. Ekwesịkwara inyocha ụbụrụ nwaanyị o. Ọ ihe o chere. Ka anyị kpọ nke ahụ n'ọnụ ego naira dịka anyị si kwuo ya n'ụbọchị ụnyaahụ na ọnwa ike ịgbada below 15 ya dịkwa ka amamụma kwuo. Ọ gbatụghana n'ebe ego dọla dị 1,540 naira maka otu dọla n'ahịa mgbanwerịta ego parallel market. Mgbe ọwụ 1,525. Ugbu otilahule. Otile no 1,540 otu dọla otu mkpụrụ dọla otu a. Otu iwele dọla otu a ọ 1,540. Carry our highest currency. You know? Otu ịhụrụ m I cannot remember the last time m hụrụ 5 naira. Enweghị m ike icheta the last time m hụrụ 10 naira. Enweghị m ike icheta ihe 20 naira nwere ike ịzụta nwụrụ m. Ka ọ dị ugbu a. Enweghị m ike ichetakwanụ ihe 50 naira nwere ike ime gịnị ịzụta nwụrụ m. By the way, Uche, is your top ego ole? I buy am 650. Azụtara m ya 650. You see 50 naira wey you use Adam na. 50 naira nọ ide. Ide. Gbalikwara ahụ. Ọ ga-awụ ihe a bịara abịa n'elu tọpụ ahụ. Ọ mara mma. 650. Lie elu ka ahụ ya anya ka ahụzie ya anya nke ọma. Stand up. No insult me o. Stand up amachina gị tọpụ a. Bilie gị ọtọ nwaanyị ọma. The top fit you. Thank you. Ifeanyi abi. I dey try. Ana m agbalị tọpụ a makakwa. You know. Ama na os blood na amaghị m otu ị na-acha ọcha. Ịma ndị na-acha ọcha na os blood na. Akpa simenti m. Thank you. Wee bụrụ ya. Ịhụnanya ya Soludo enye n'iwu ka akpọpụ ndị ọrụ nchekwa ahụ wakporo ahịa Ọnịcha main market n'ụlọ ikpe. Ndị abara nọ wakpo ya bụ ahịa. Akụkọ wee na-akọ na ha bidoro gbawa egbe ayara gbagbuo mmadụ anọ tinyere otu nwaanyị ọwụ dị ime. Security men gaa n'ahịa na-agba egbe. Nkịta anya wara ọkpụ na-agba egbe n'elu n'ala tatata tututu gbagbuo mmadụ anọ na-enwe ihe ha mere. Just like that. Ndị sara ahụpụta ahịa that day. You know? Uche ha enweghị anything. By the end of the day ha larịghị ụlọ ha that day. Ha jụọ oyi n'ahịa. Ọkwa ihe mere a na-ekwukwa okwu security ndị a mgbe ụfọdụ ike ya na-agbọ mmadụ maka na emaghị onye ị ga-ebunye egbe ma ya ma ga-aka dị ndị ohi njọ. Eziokwu. Ịhụnanị ya nke ọzọ bụ ịbịala onye kọpa onye NYSC gbaa ya ọtọ na steeti Anambra ka o mekwara ndị ọrụ nchekwa. Steeti Anambra ka ebiko. Ọ bụrụ ozuru ndị oke no
ụbụrụ zuru ha oke. No, some of them uche. ị na-eme enforce ihe ikekwe nwere iwu ndị ahịa ahụ dara, ọ bụ ịgbawa egbe. ị kwesịrị dị ka ọkụ dị ịgba ọwa aka ọkọ. For where? Are they criminals? mgbe ndị Clara echetara m mgbe a na-arụ ọrụ ndị uwe ojii n'obodo anyị bụ Naijiria. Ọ batten. Ọ ihe a na-eji arụ ọrụ mgbe ahụ. Batten. And they call it the batten. Akwa ịgọrọ English. Batten. By gaju Mary, I go mean. Mgbe ahụ batten. Something like that. Ọ ihe a na-eji arụ ya bụ ọrụ. Ka ihe a na-ejide n'aka ihe a dị ka aka odo. Dị ka black. Yiri ihe ahụ akpabi na-eji akụ and you say yes. Thank you so much. Ọ ya ndị uwe ojii na-eji mgbe ahụ. Ha dịlị gị ịhụ ha wit egbe. Mana nke ugbu a egbe ha aka ọkụchaala ya. Any small thing, accidental discharge. Uche nwere ka ọwụ trigger happy. Ọ gara aga ịgba ihe onye uwe ojii ebe a na-agba ihe chacha. So ngosizi ka ọ ga ozi n'ọrụ ituo na ihe a ebe ahụ na dọọ ha. Ihe a ha dị elu. Okwu ahịa ahịa. Egbe kwuo. Egbu ya sọ pịa. Egbe kwuo. Jesus. Ịnụkwa. Ọsọ onye ukwu. Na onye nta. Because akịhụnya ikok. Oh, smarty just trigger am. Piam. Egbe apụ. And onye ọbụla gbatara mgbe ha sị ka accidental discharge. Ọwụla na ọkacha ndị nke na-eche ndị honorable ndị minista ndị local gọọmenti ndị gọvanọ ndị a. O nwere ala ka esi gaa agadịrị n'ebe mmadụ nọ. Etiwe ndị honorable ndị a aha gị hụ ha eweli egbe. Tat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 a. That moment enwere ike ịgbagbu mmadụ. Enwere ike ime gịnị ịgbagbu mmadụ. Ọ dị egwu Arinze Chineke n'aka akparala ndị ọrụ nchekwa ndị a ya bụ ezi udele ga-ekwu na onye chiri ya ọzọ ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị. Peter Obi akatọọla mwakpo ndị ọrụ nchekwa na-amaghị ndị ha bụ wakporo ahịa Ọnịcha main market gbuo ọtụtụ ndị ahịa bụ nke gụnyere otu nwaanyị dị ime ebe ọ kpọrọ oku ka a na-akpanyere otu ọrụ nchekwa dịgasị iche iche enwere na steeti Anambra anya bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ị kwesịrị ka amalite n'isi kụziere gị ihe ọmụmụ economics ka ụlọ ọrụ onye isi ala zaghachiri Dino Melaye. Agaghị m esonyere Amaechi n'otu pati ADC. Aga m azọ ọkwa gọvanọ steeti Rivers ka Tony Cole kwuru. Akụkọ a nụrụ ekwuola na ndị ọkpa egbe bandit agbala ndị ọrụ ugbo dị na steeti Katsina ka ha kwụọ nde naira 5 bụ 5 million naira iji nye ha nchekwa n'oge owuwe ihe ubi na steeti ahụ. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mmụọ anyị agaghị ada mba n'agbanyeghị ụkọ otu ọkpụ goolu anyị na mba South Africa dara ka onye nkụzi otu egwu bọọlụ Super Eagles bụ Eric Chelle kwuru. Onye bụbu onye isi oche NNPCL bụ Mele Kyari enyefeela onwe ya n'aka ndị EFCC. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na amalitela ịrụzigharị igwe na-enye ọkụ latrik n'ala anyị bụ National Grid dịka ọ dachara. Tinubu na onye isi ala mba France bụ Macron enwe na nzukọ naanị ha bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na akpọchiela otu onye nta akụkọ bụ na steeti Kebbi maka na ọ gara gbaa n'anwụ ihe na-ezighị ezi n'ụlọ ọgwụ dị na ya bụ steeti Kebbi. Kpọghachienụ Natasha ugbu a ka eze kwesịrị gbara ndị ụlọ nzukọ seneti. Natasha anọzuola nkwụsịtụ n'ọrụ akwụsịtụrụ ya igbochizi ya ugbu a ka ọ ghara ịmalite ha ọrụ bụzi mmegbu ka unu na-emegbu ya ka otu pati African Democratic Congress bụ ADC
gbara ndị ụlọ nzukọ seneti na-akpabio. Otu nwata akwụkwọ ọwụ nọ n'oge agụmakwụkwọ nke ikpeazụ elitụọla nwa ọ mụrụ ọhụrụ n'otu ime ọhịa ọwụ dị na steeti Nasarawa bụ akụkọ na-ada azịgbakpa n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị ihe dịka ọgụ onye ga-abụ onye ndu n'otu pati African Democratic Congress bụ ADC ka onye otimkpu otu pati ahụ bụ Bolaji Abdullahi kwuru. Ndị egbema na-achọ ka ekewapụtakwuo steeti ọzọ akpọrọ Orashi steeti n'ala Igbo bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu arụzigharịala igwe na-enye ọkụ n'ala anyị bụ National Grid karịa ọchịchị ndị ọzọ pụrụ apụ ka Peter Obi kwuru. Ndị dọkịnta ala anyị bụ National Association of Resident Doctors apụtala kwuo na ha ga-aga mfanye aka n'ụkwụ ga-ewe ha abalị 5 malite n'ụbọchị echi na-abịa abịa bụ Fraịde. Chineke ekwekwala nụ. Ọ dị egwu. Kwenu ka ha na-eti n'ebe n'ụlọ ọgwụ gọọmenti inwe na agwọ chọrọ ịtagbu ha nga ahụ. Na agwọ chọrọ ịtagbu ha eyi nga ịrụga ọrụ agwọ atagbuo gị. Ịsa ga-ịrụga gịnị? Rụzi n'anya n'ụlọ ka ndị mmadụ ndị nkịtị hụkwa n'ebe ha ga-aga. Ya dịtụrụ ha mfe ịkwụ uche gaa n'hospital ugbu a nke ya ndị nkịtị nwe. Private one. Ị na-ama ama aga ebe ahụ. Ihe ị ga-akwụ. Ọ wụ ịchọdụ ịzọ ndụ gị gawa na hospital ndị ọkacha ndị nke nọ n'ime ime obodo. A na-anaghị elekọta dị anya ma otu. Gawanụ ya bụ gịnị mfanye aka n'ụkwụ. Ihe ọ bụ ụdịrị akụkọ ekwesịrị ịdị na-anọ n'obodo anyị abụọ Naijiria. Hospital dị mma eji hụ, ụlọ akwụkwọ dị mma eji hụ. Kedụ nke unu na-emere ndị mmadụ oyi ha sịkwanụ ka a jide nke a jiri made use and hold body. Ọkwa ha gaa mfanye aka n'ụkwụ ugbu a onye dị ime chọrọ ịmụ nwa agbakere iwe ala. Before ị na-akọ akụkọ dị somehow. Ọkwa aga mfanye aka n'ụkwụ ugbu a onye oyi ji n'ebe ọ dị njọ nwere ike nwụọ. Naijiria onwe ndị na-ekwesịghị ịga mfanye aka n'ụkwụ. Ị hụrụ ndị ọrụ nchekwa, ị hụrụ ndị dọkịnta, ị hụrụ ndị nkụzi, ndị ekwesịghị ịga gịnị mfanye aka n'ụkwụ. Ama m ị na-aghọta. Leenụ ya a sị tomorrow nwere ala ka echi Friday si bụọ ha nwe aga mfanye aka n'ụkwụ ịdọ aka na ntị warning strike. Oge enwe ha abalị 5. Ị ga-anụ na-agbaziri ego dị otu a ji rụọ nka mekwa okporo ụzọ ahụ ekwugasha na-arụ na okporo ụzọ ahụ na-eji abaje eluigwe ọbasa ndị ahụ ya Umahi kpọga ego ole enye ya 3 trillion naira. Ọ si ewere 3 trillion naira ga-enyere ndị mmadụ aka ka ahụgodi ọkwọ na onye dị ndụ ya ga-agbawa n'okporo ụzọ. Lee nke dị n'obodo m otu a ka ọhịa dị ebe ahụ dị. Ikekwe otu onye dọkịnta ka ọgịnị ka a kpọtara naanị ya na ụmụ nọọsụ Eliza ewere ya n'ofense otu a ka ọ ya kụrụ a na-elekọta ya anya. Lee ụlọ akwụkwọ praịmarị ahụ hụrụ n'Orodo ịhụ na ọhịa ọgbekwe dị ya gị na-eme ịhụkwala ọhịa arụcha no maintenance otu a ka ọ na ya kụrụ. Ihe niile gọọmenti nwewụtọ nnọọ a na-emegharị ya mara gburugburu mara onwe nke a na-emezi. Ubedi na ọ dịghị ihe ma onye ọzọ bata ya continue ebe onye from there emezigana ya dị mma dịgodi standard onwe onye hụrụ ihe dị mma si na ihe dị otu a mee na gịnị ajọka. Ọkwa anyị na-ekwu ya na gọvanọ dị ugbu a na-arụ quality roads. Ọwa anyị anaghị ekwu ya, anyị na-ekwu ya maka gịnị ọ na-arụkwanụ gịnị quality roads. Ọrụkwanụ nke na-adị mma anyị asị na ọ naghị arụ nke dị mma. Ihe ọbụla gọọmenti nwe ka esi akpaso ya agwa anaghị adị mma ma otu anyị lakịrị maintenance. Too much. Maintenance anyị lakịrị ya. The next thing ị ga-ahụ ugbu a we bring ya down from foundation amalite ha n'isi. Arụcha ya mgbe ahụ ya macha mma. Tie ya agba. Onye ga-maintain ya? Ka ha aga. Ị ma na ụlọ akwụkwọ kwesịrị inwe security. Exactly. Kwesịrị arụcha ụlọ akwụkwọ agba ya mgbidi nwee ndị security. Ịga nke ndị nkịtị nwe ọ na-ahụ na nwere security ebe ahụ. A na-agba ya mgbidi. Ihe nwee security maka ndị ga-abịa imebi ihe n'ụlọ akwụkwọ ahụ.
enwe ndị a ga-eme asign ga-adị na-enyekwa na ụmụ akwụkwọ aka na-arụtụ ya bụ o nwere ụlọ akwụkwọ ndị ị ga-aga dịka ọha ji high school Mgbirichi lee kọmpandụ ha ka ha ụmụ akwụkwọ sụfu ihe a only them no go fit work am akpọtatụ ndị ọrụ ga-eme gịnị ga-enyere ha aka ihe na-aga aga we know all these things mana onye ga-eme who go do am ọ dị ego ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute akụkọ a nụrụ ekwuola na ndị ọkpa egbe bandit agbala ndị ọrụ ugbo dị na steeti Katsina ka ha kwụọ nde naira 5 otu obodo na steeti Katsina 5 million naira iji nye ha nchekwa n'oge owuwe ihe ubi lee ndị akụkọ a na-anụ which kind threat be this one? ọ dị ego ọ dị ka anyị gbapụ ya ọsọ mee ka ị nọrọ ka o si wee hịọtụọ na akpụkpọ akụkọ dị sitesiman gezie ntị mba Ghana atụọla ụmụafọ Naijiria mmadụ 3 mkpọrọ afọ 96 96 years imprisonment maka izu ohi ụgbọala bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ dị sitesiman na ya bụ otu akpụkpọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na akpọpụla otu onye pashịtọ ọnwụ n'ụlọ ikpe n'ihi ebubo ịkwaso obere nwatakịrị iko n'ike. Ndị uwe ojii steeti Imo ebupụla ozu mmadụ 12 dịka ha nwechara ihe mberede okporo ụzọ tụtụrụ akpụkpọ akụkọ dị statesman gụzie ya ka ị mara ebe ọ hịọtụrụ ama m na aghọta ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpara ya bụrụ ma anyị lọghachi anyị ga-eleba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ na oke gaa na-akpụ maka ọkụ gịnị latrik anyị wee na-ajụ gị sị how much you dey pay how you take the manage kedu ka nke a si emetụta gị gawa na Facebook iruo Facebook saachị ya maka Eko FM klikie ya kpam kiriwe anyị live ebe ahụ wee kwa n'ike zibatara anyị ozi anyị ga-alọghachi na nwa mgbe nta n'ihi ya agagharịkwala agagharị Echo FM Ogwaga Aba Autonomous Community.
na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga maka na ma elu ma ala ka ọrụ ikpe ka ọrụ ibe ọnụ emekata n'ụwa zụ ike ma ọ na-atachaghị ihe ọkpọ ka ọ dị Igbo mụrụ nze ma ụzọ anyị alọghachiela ịbịa nnọọ mee ya ka oyi ife n'ụtụtụ anyị ga-eleba ya anya abịa isiokwu agbadoro okwu n'oke ego a na-akpọ maka ọkụ latrik onye ukwu na onye nta na-eti ọpịa ọkụ efuola ma anwụọna m ihe ka gịnị obodo Naijiria ego a na-akpọ maka ọkụ latrik akarala minimum wage gee ntị ịma na o nwere ndị bi na single flat na-akpọ 80,000 naira nwe ndị nke na-akpọ 100k nwe ndị na-akpọ above that ahụọna m onye nyere biil 400,000 especially band A na bandi ọwụ ha anaghịkwa enwekwa constant electricity o eji ama ike ihe gị biil ọ dị ego nchịkọta okwu wee bụrụ minimum wage adịziela mpe ọkụ latrik a na-akpọ n'obodo anyị bụ Naijiria akaraziela gịnị minimum wage ọ dị ego ababela wata otu ụbọchị aga ụlọ ga-ahụgide ebe mụ na Clara ga-agba egwu ka o kwetala ole eme I just attempt you ịma ka esi eshake ukwu ịma ka esi eshake ukwu chefuola na nwaanyị ka nwụ a na-eme ya na nwa o nwere ụmụ nwaanyị ụmụ nwoke ka egwu agba uche uke ga you no get am ị hụ na ọgba egwu before anyị si na agbụrụ warrior pụta ụwa I know only chess go feed that abeg ga-azụ ike osi orukwu ugbu anyị no go do anything uche make we orukwu ugbu a ma chinye gị aja n'anya make we try Clara make you try oya na stand up make you try can you imagine for your mind ị ga-agbakanye n'egwu exactly now nwoke ihe m na-agba tụ a na-eke ya my grandfather na Oliver wee otu nne you know look at you you know enwere relation with Bright Chimezie lekwa gị my brother na I uche no try that thing no Bright Chimezie wey be my I see our skin now you no go dance pass me that one day sure check don't worry otu ụbọchị anyị ga-eleba okwu anya ọkụ ibidoro makasịwa anya you go dance pass me you go dance pass onye si agbụrụ warrior pụta ụwa ka ị ga-dance pass ya Igbo mụrụ nze ka anyị kọọ ihe ọzọ dịka anyị na-ekwu maka oge ọkụ latrik ọtụtụ ndị mmadụ na-akpọ gịnị ka ị nwere ikwu gbasara maka nke ego ole ka ị na-akpọ maka ya ga-agbalị gaa na Facebook anyị ịgaruo na Facebook gị saachị ya maka Echo FM ECHO FM gị klik enwe ike kiriwe anyị live ebe ahụ nwekwana ike zibatara anyị ozi ma gwa anyị ego ole na-akpọ maka ego ọkụ latrik gwakwana anyị ka nke a sikwa emetụta gị ọ dị oke mkpa enwere tọpụ ọwụ uche zụtara m tọsọzụ ya 650 amanụ m oruru 650 ọ ihe ọwụ 650 ka ọ makwara m mma biko kelere m ya ọ gbalịala ka o jisiri ike mee quality one ya 650 ọ naghị acha acha you don't wash am I want to go wash am before I go wear am ọ chara acha you know wash thank you okay wata ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20022 ma ọ bụkwa 0707 454 1014 0707 454 1014 ịkpọbata ga-egbalị agba ekwe gị nkenke ma asị mmanụ akara dị ụtọ onye ratụ
ibe ya aratọ. Ị bọọla chi? Ị bọọla chi? Uche nwa God. Ụtụtụ ọma. N'ụtụtụ ọma, Clara nwaanyị ọma. Ndewo. Ndewo. Aha m bụ brọda Ezekiel Jonathan Eshigbohi na-akpọ. Biko ego ọkụ NEPA kwesịrị ịkpọ m ya bikos egbugo ha n'egbu. Anyị na-akwụ 10,000 naira. Montiri 10,000 naira na-akwụkwara bụ ya bụ the problem. The problem bụ na NEPA ọkụ n'abalị taa by 1 were by 5:30. One were by 5:30. Agaghị eweta ọzọ ọ ga-anụkwa 3 or 4 days before ha hapụ ya. NEPA enwe ike ịnụkata in the afternoon like this. Ha eweta ọkụ maybe ndị na-eme business iji eme business. N'ime abalị ebe 12:1 before 6:30 ha were ahịa no more ha gụrụkwa 3 days. Any day when ha in the morning by 10-11 ha were the next day ha a bill. And then mgbe a ga-enye gị bill ha ka 5,000 naira or 6,000. This ka gị kpọọ ngiji ha ajụ na gị ga-akwụsarịrị ha na gị ga-akwụ ha. But before NEPA bụ ngọ briji ga-ekpe ga. But ugbu ga-apụta ya NEPA ga-ekpe. So anyị amaghịzi ụdị NEPA anyị nwere n'obodo a. NEPA na-eguzi 419 ka in a month etikọ ọkụ ha na-enye ohi ebe ọ ga-eru 48 hours ma etikọ in a month. Bese ka a ga-esi ọnwụ narị gị that month. So ọ bụ ihe jọrọ njọ. Ndewo. Ya gaziere gị. Ị bọọla chi? Uche nwa God. Onye eze ya gazie. Ya gaziere gị Uche nwa God na Clara. King David nọrọ m ụmụọnya ha orodo. Uche nwa God. Ihe gbasara ọkụ eletrik ekwesịghị ha ịkpọpụzi aha. Karịchaa n'akụkụ ebe anyị na ugbu a. Ịma echiri na NEPA fee na EEDC si na EEDC na-achọ ịjọmpụto ma kpọọ ya Jagaban ka ọ gara ugbu a. So anyị kwesịrị gọọmenti akọọla afọ n'ala n'ihe niile ijụma ego ole a na-akwụ. Enyi m nwoke ka ha wetara biil sekọn ya 97,000 naira. Ọ gara m Owerri gị bipụta enyi m nwoke biil ewetara 97,000 naira. 97,000 naira onye ugbu a salari minimum wage ya salari ya ruru 70,000 naira. A na-akwụ ya then ụgwọ ọ ga-eji akwụ ụgwọ ọkụ for a month not 1 year 90-something,000. So gị hụ na gọọmenti kụga afọ n'ala mgbe ụfọdụ gọọmenti so emebi ihe ụfọdụ na Naịjirịa. Ọkụ eji arụ ọrụ ụfọdụ ndị mmadụ ji ọkụ arụ ọrụ ndị ji eme ihe eji ha enweta ihe oriri kwa ụbọchị. A ga-anọ 1 week 2 weeks ọkụ a ga-anọ. Onye dị otu ahụ nwa ya na-aga skuul ọ na-aga ahịa ya azụọ ihe ọ na-agba transport eje ebe dị iche iche ego ahụ ga-esi n'elu efetu ọ na-emepeti ihe ndị mmadụ ụfọdụ ndị mmadụ na-enweghị ike ịnagide ya eti ha n'ọnwa ebighịrị aka. So ihe gbasara ọkụ one of the things kwesịrị na ọnwụ na-eme ya dịrị nsogbu a ga-adịcha. Ekwuru na nnebiri orodo ọwụ na ebiri orodo ya enweghị ma nwere adịa agara m abịa nke iwu ụzọ orodo ọ dị ọkụ adịghị n'orodo mmiri adịghị ya ụzọ adịghị ya no nothing yet anyị asị anyị wụ the same Imo and the same country. So Chineke mere anyị ebere. King David nọ ama asị ya gaziere ụlọ. Ndewo ya gaziere gị onye eze ọ dị ego. Ka ọ dị na Facebook anyị n'ozi nke asị n'aka Judith Chizoba ọha ọsọ ụtụtụ ọma my good people ọsọ Uche this polo wey you buy for Clara if fine o. Na Uche na aga m eme ke a good husband. I will make a good husband already. Ana ama aka ejide igbe agba ya onye ọcha. Na nke asị n'aka Ichie Francis ọchị Uche na Clara you guys are looking good. N'ihe awụ mbụ ya ịhụ anyị na Uche o n'eziokwu Clara na-take good care of me. Thank you. Ọ dị ego. Ahụna m nke gị Nwachukwu Eleyax Junior isi ọgba akụ zibata ozi gị isi Uche na Clara ụna abụọla chi o. N'ihe gbasara ọkụ latrik na ịchọghị ikwu okwu ya maka na ndị mmadụ ataala ahụhụ maka ụgwọ a na-akpọ maka ọkụ latrik. Ọ sị anyị ataala ahụhụ na Chukwu nyere anyị aka. Gaa n'ihu Clara. N'ozi nke si n'aka Festus Agụọrụ ọ sị oshi mgbidi dị na kansụl ime obodo Oru West dị na steeti Imo. Ọ sị Uche na Clara na ọ na-ahụ anyị na ya amakakwa ndewo. Ya gaziere gị nọ ezigbote ọyị m ị bọọla chi ye. Ị ka nọ ya?
Anọ m ya. Welie n'olu kwuo okwu Good ịnọ. morning. Ụtụtụ ọma. Onye na-akpọ n'uwu Chibondo Ifeanyi. Onye Ohuba. Ndewo. Ọhaji. Ndewo. Ihe m ji na-akpọ n'uwu okwu ya na-ekwu dị mkpa. Because ụdị biilu ha na-enye anyị, ihe ha na-enye anyị community bill. Last June, ihe ha nyere anyị 160-something,000. But by July, they had bill 468,582 naira. So I na aduzi achi ole kwuru ọkụ amụrụ, and that month e wetara ọkụ a ihe dị ka 2 times ka e wetara ọkụ. So I na hear the letter to them. So the staff not there, even the feeder manager say they are staff. So now I believe they will carry bill. So people were complaining. I know say now Nigeria, they corrupt to the extent that we are suffering paying for what we did not eat. Because consumer work. But this time I was every day a change, every day a change. As I'm a husband. Ama mawinye good service ka a na-echenji aha ma wee ịnaghị stọt ka a na-echenji aha. Ndewo. So nwee ike nyere ya aka gwa ndị na-achị ka ha mara ihe ha ga-eme gbasara NEPA. Otherwise ha hapụ anyị ka onye ọbụla zụrụ solar use ọ ga-akara anyị mma. Ndewo. Ya ga-asiere gị nọ wee bụrụ ya Clara a sị na asọrọ ka ọkwa solar ka a na-eyuzu. I hear and I hear. I know no go there. Ebe a na-eyuzu solar na asọrọ who are we? To complain. Ọ dị egbo n'ozi nke si n'aka injinia Frank Uju ebelebe si amawụsa dị na Douglas zibata ozi ya ọsọ ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ mma na steeti Imo na kemgbe izuụka mbụ nke ọnwa June gara aga nke afọ na ndị bi na Rand Fire Service roundabout, ndị bi na ụfọdụ ebe na-egbu, ndị bi na Relief Market nakwa ndị bi na ụfọdụ ebe na Wedara ha ahụbeghị ọkụ. Na ndị EEDC si ha ma ga-abịa rụziere ha transfọma ha mebiri emebi mana na nzuzokwa ha abịa na-asị ha kpụọ ndekwuru nde naira iji hụ na agbapụrụ nrụzigharị transfọma ahụ ọsọ. Ọ na-ajụsị uche kedu ebe a na-echewede ihu n'obodo a na ịhụrụ bribery ị na-ego aka azụ ọya nwa na-achịzi odo ọ sị azụgbakwa injinia azụgbakwa ezigbote azụgbakwa ọ dị egbo gaa n'ihu Clara. Ozi nke si n'aka Chigozie Eke ọ sị na ọ nọ n'okporo ụzọ dị mma na-ekiri anyị. Ọ bụ ebe ị nọ asọkwasị you ị nọ okporo ụzọ dị mma. Ndị mpaghara ọwụ na okporo ụzọ dị mma nọ. Ọ sị ikwu okwu ihe gbasara ọkụ latrik na ọ na-akwụ 1,000. You dey pay 1K. Share location now, share location. Chigozie Eke. Agakwa na-aga ma a na-agarubeghị ebe a na-agala egili ije o wee bụrụ ya onye mmadụ uche Chineke akakpa mkpa mmadụ tụọ Chineke atụgharịa na Facebook anyị n'ozi nke a si n'aka Chikwem Tony isi MCC ụra atara odu zibata ozi ga-eso ụtụtụ ọma uche na Clara iwe beautiful damsel na thank God you came back Anita karị nara gị uche ọsị uche honestly na ihe eji eziokwu eme ọchịchị Soludo owe complete disaster nye ndị Anambra. Tony obi adịghịkwa gị mma n'ụtụtụ a gaala ihe Clara. Ozi nke si n'aka Ifeanyi Agha ọ sị ihe enwe ihe gbasara ọkụ eletrik n'ala anyị bụ Nigeria na enweghị ihe eji ya enweghị ihe a ga-eji ya akpọrọ azin chamam is nothing to write home about. Ọ sị echikwa na ekwule ọbịa na-ekiri anyị. N'ozi nke si n'aka Chukwuma Ọnwụma akwa ya Owunna ọ sị Clara na efe a Uche zụtara m na nwere ike ịbịa bịa were ya Uche na ọ na-agbalịkwa ọ sị ọ mara mma na ọ mara mma na nwere ike ịbịa bịa were ya. Ana m agbalị ị na-agbalị. Thank you kwụpụrụ onwe m mgbarịmgba maka ijisiri ike
Mgbere si n'elu osisi daa. Just name me just like that. Mgbere si n'elu osisi daa. I no greet you. Lee anya ebe a, lee anya ebe a. So onye na-etoghị ya, ya were aka ya too. But I no thank you. Your thank you adịghị enough. Onye nchọrọ ịgwa gị. N'otu ihe ezigbo. N'ozi nke a si n'aka Africa na Mona, ọ sị o ji akwụ 3,500 naira maka ọchịchịrị. Na ọ na-akpụghị, landlord ya agaghị ekwe ya zuo ike, ọ dị ego. Ị bọọla chi ye. Uchenna Clara Ọnụọha. Ndewo. Clara Clever, narị igbo olekwanụ? Anyị dị mma, lọvụ nwa ka eze gbapụ ya ọsị, no? Lee, Uche. Biko, ọkụ ma patila ji Uchukwu nnechi ọbazigbo na-akpọ, a ga-eli ọ Satọde o, so nwaanyị asị m na ka ị mara. Ndewo, gaa n'ihu tinye ọnụ n'isiokwu a ji n'aka ịnụ. Laka nke nepa, Uche, ebe m bi na ndị Egbe na-egbu o. Ama mejide mepezi ọfisi na. Mgbanwere ọtọ ndị Egbe ladebe sọtụ ọkụ, ihe ga-emezi na odo amaga vileji epụta gị mbara agịbara mpam dịka steeti. Onye ọbụla mbata ụlọ mbi bụ ugwu lada elu ka ọkọ ọrịa akụkọ ọtụ ọkụ mma wee gị mbara. Ndị a na-awụzi ya ụlọ ọfisi na. Obi adịghị mma m na-ekwu ya, lọba nwoke dị ụwa aha m. Ndewo, ya gaziere gị lọvụ nwa ka eze. Na Facebook anyị n'ozi nke a si n'aka Faith Chi, ọsọ ụtụtụ ọma Uche na Clara isi nnọọ na road safety. Anyị si na road safety ebe ebikwa na ihe ụnụ na-akpọwo 10,500 naira na ihe ụnụ kpọrọ last month. Na ịmaghị maka ọnwa anyị nọ n'ime ya ugbu a maka na biilu na-agbanwe agbanwe. Ọ dị gaa n'ihu Clara. Nke si n'aka Emeka Dimkpa, Uche na Clara, Uchenna na Clara ụtụtụ ọma nụ ndewo. Ọsọ Uche na ndị nepa egbuola ndị mmadụ. Ha apịawala ha azụ. Azụ na-agbazi ndị mmadụ ọbara. Ọ dị egwu. Ahụla m nke gị Miss onye nke a onye Miss Faithful Faithful. Ọ sị ndewo Uche na Clara ụtụtụ ọma na ihe eji eziokwu eme ehụrụ okwu light issue anyị na-ekwu okwu ya. Na ọ wụọkwala something else. Ọ wụọla nke mmadụ na-agaghị ejidenwu. Nwaada Faithful Amarachi ya gaziere gị nọ ya bụ uchoro obi gị adaala ụda. Ị bọọla chi ye. Ụtụtụ ọma. Anyị dị mma o. Ndewo. Ndị Owerri ndewo nọ Imo steeti ndewo nọ. Ego aha m Maazị Paul esi na Nekede na-akpọ. Mana anọ m n'okporo ụzọ dị mma ugbu na. Ọ wee ebe ị nọ ugbu a? Ọ wee ebe m nọ my brother biko. Nsi maka ihe gbasara ọkụ na ọkụ a anaghị m echeta ahụ menwere ọkụ menwe ha ọkụ n'Imo steeti ahụ. Because ọ na-ahụ ọla m lọtara ahụ ọkụ mewere m ahụhụ because I'm used to it. Ọ mana m ahụ enweghị ihe gbasara anaghị m akpọ ya ezigbo ihe ọnnukwute ihe gbasara ọkụ. Chere onye isi ala gị si and by any means necessary na ị ga-enwerịrị ọkụ na ị na-enweghị ọkụ onye atụnyekwarala ya vote. Gịnị ka ị na-akọdo ihe a? Ya ma ọ ga-emeri ya anyị ekelekwa ya dịka ahụ kelee ya ma brother. Ịghọtara ya ma ọ ga-emeri ya anyị ekele ya atụzi o mere anyị ya wụrụ ofu ihe o mere ndị Naijiria otu Obasanjo ji nye anyị kọmunikeshọn na anyị GSM anyị na-eyuzu ya ma ihe ọ ga-emere anyị ọ ga-adịkwa mma kama ofu ihe m tụmarụta aka obikonu gwala na anyị kọmishọna na-ahụ maka ihe gbasara environment n'Imo steeti ọ ga-atinye akwụkwọ resignation ya enweghị onye ahụ na-arụ Imo steeti dị dọtị Douglas Road Ụzọdịmma Street Road dị dirty very very dirty ugbu a na o meela dị olu ndị keke bọs niile akpụrụgidere na St. Paul because of what deji nọ n'ụzọ biko onye ahụ ga-tinye akwụkwọ na arụmaghị ọmaghị ọrụ onye ọra kọmishọna for environment Imo steeti amaghị ọrụ ahụbeghị obodo ị ga-aga gaa ebe ndị na-ekpodọsi n'ụtụtụ ha na-agbawa nwe ha na-ablọkụ ndị mmadụ ụzọ ha si agbafe because ha na-arụ with gọọmenti ha na-ekpo ụzọsi ihe nwere ndị na-ekwesịghị ekwesị onye ọlawụ kọmishọna for environment n'Imo steeti should resign ọhịa m kwuru thank you Chineke nọnyere m. Ndewo ya gaziere gị nọ na Facebook anyị n'ozi nke si n'aka Onyekachi Michael anyị si ụmụanọ Ifakala dị na kansụl ime obodo mba itoolu zibata ozi gị so ụtụtụ ọma my beautiful people na anyị na-eme nke ọma na anyị bika ịgba gọọmenti steeti Imo na onweghị ụzọ esi aga obodo gị bụ Ifakala ozi eziri anwụrụ ọkụ eruo n'igwe ntị gaa n'ihu Clara. Ozi nke si n'aka Darijosi Ọgbakọ ọ so ụdụka ego ndị EDC na-abịa nnọọ maka ige ndị mmadụ n'orula nke a ga-ewepụ olu tiwe dịka John the Baptist n'ọzara ọ sị na o sila na 4,000 ruo 9,000 naanị ọkụ
onwe ihe onyonyo TV onwe igwe ntụ oyi iwu fridge na-anụ ọkụ na nke ọwụ wickedness obi ịgba ịta mmiri otu Chineke biko gbatara anyị ọsọ enyemaka ọ dị egwu ahụna m nke gị na ụtụtụ a oke si ma isi ohi dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo zibata ozi gị so ụtụtụ ọma Uche na Clara na ọ bụ ihe dị terrible na ndị EEDC ha ji anya cash out n'agbanyeghị biil niile anyị na-akpọ we no dey see light agwara m unu na ebe m bi iwu ebe ahụ amakwala anwa hụ ọkụ ahụ as a matter of fact oke dị n'ụlọ m na-eme enjoy ọkụ dị n'ụlọ m karamụnwa John why Uche why n'abalị ka a na-eweta ya ọkụrụ ala 11 na-eweta ya ọ kpọtụrụ ala ọkụ 3-4 onye ahụ na-akọntrolu ọkụ ahụ atakanyere ya sị you know since people don dey wake up they sleep wake up come on wake up ọsụsụ chọrọ ka ndị mmadụ hụ ọkụ anya atakanyere ya agbara gawa iwu ha wụ anwakwala anwa jiri anya gị abụọ hụ ọkụ a you don't dare see that light ọ n'abalị ka a na-eweta ya oke dị n'ụlọ nna ama naanị na-ewetara ọkụ mụ nwa Uchenna I no dey know beta na m akpọ ụgwọ ọkụ unu metere m ebere ahụ siela m anya Uche ihe na-akọwa na oke nọ n'ụlọ Clara ogene bịakwa ka mkpọrọ gị ga anọ m ebe a na-akọrọ m ụwa ọnọdụ m na ọnọdụ ọjọọ nọ niile gị na-akọ don't worry solution is here bịa ka mkpọrọ gị gaa n'ụzọ dị mma okporo ụzọ dị mma gị na-eme ebe ahụ a na-ere ọgwụ oke ebe ahụ oke na-enye m nsogbu oke dị n'ụlọ m na-eme enjoy electricity karamụ nwa bụ Uchenna Clever ọnwụkwuo ya gị na-eme bọsa m agbawa aka ọgana ya gbawa Uche your house gaa n'ihu na Facebook anyị n'ozi nke si n'aka Chioma Peace ọsụtụtụ ọma Uche na Clara na biko ka ihe wụ National Grid National Grid ewo igwe na-enye ọkụ ọ bụ na igwe na-enye n'anya ọkụ okopo ị nwere ike gaghị enwe ọkụ mana ọ tụrụ ndị mmadụ n'anya na okopụrụ ndị steeti Imo na-enwekwa ọkụ thank God ọsị Uche na ịgbalịkwana na efe zụtara m awụna m odogbo ọ sị ị na-eme ihe briefman na-enwe ike imeli onye gwara gị briefman na-elu ego who is briefman ka ọ dị n'ozi nke a si n'aka vọs St. Ifeanyị Mary Augustine aha ka nkụ aha awụọla sentence ọ sị ndị bandi a onyinye ekpensu ka a na-enye ha na-awere ya back they should take it back kedu ka ọ ga-esi akwụ 70k in a month naanị maka ọkụ na biko anyị gaa n'ihu kpuwe okwu anyị kwụsịwe ya ike na ndị ike na-egbu ahụ siela anya ọ dị ego ị bọọla chi ya ewo nke a kụchapụla ọ n'ebe ahụ ana m ekele ụtụtụ ọma o Ifeanyị na nwanne ya nwaanyị ana m ekele ndewo ọ Samuel Owunezi onye oziri ihe isi kedoro biko mana ugbu a nọ m n'Owerri ihe gbasara ndị NEPA ka ịdị isi ama ka a ga-akpọ ha kpọ ha aza ma maka akpọ Peter ka ga-akpọ Paul ha azawa ihe megara anya wụghị na-ekwu ekwu anya anyị full current very smart ahụ wara ọkụ kandụl ọ ga-enwuchi ike mgbe ahụrụ aha ha mgbe ahụrụ enwe ụlọ ọgwụ bifo ha ụlọ ọgwụ ahụ mgbe ahụrụ hospital ama ma ga-akpụwe ndị NEPA mgbe ahụrụ once in a while emekwa ebute okpokpo bil biko mara ihe a ga-eme ọ bụrụ agaga ngagharị iwe agagharịa mara ihe a ga-eme ha bikos ihe akarịala ọ Samuel Owunezi ya gaziri gị nọ Samuel Owunezi ahụna m ozi gị n'ụtụtụ a Caroline ọnụ nze isi na zibata ozi gị isi ụtụtụ ọma ndị ọma na biko anyị nye aka rịọ gọọmenti Naijiria n'okwu gbasatara ọkụ NEPA ọkụ latrik a na-ekwu ya ya bụ ikpe ekele agafewela nke aka ọ dị egbo gaa n'ihu nwaanyị ọma n'aka si n'aka Emi Best Ochiọsị Uche na Clara na ọ na-ekele anyị ndewo ọ sị hụrụ otu ndị EEDC na-eji amaka ige ndị mmadụ ọkụ ego na ụgwọ latrik ha mụrụ n'ọka nkụ na nke a obi ịta mmiri na ha dị too mean na nke na-aka ewutecha ha wụ na ga-enye ha ọka maka ikwe ha bil ọ dị egbo anyị ahụ na nke gị Ejistilion ọsị Uche na Clara na rock Clara one finger in the air we rock ejigba agwa ya onye ọcha ị ga-eme ya otu a ị ga-erotate nọ ya nụ kedụ na-akpa agba ka onye ime obodo ị ga-eme aka otu a yala erugharị Igbo
mụrụ nze ma m ọzọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya na nnọkọ anyị na-aga na nke ụtụtụ taa. Gbalịa sonyere anyị mgbe ọ ga-akụ elekere 5 maka ihe omume anyị bụ ụwa dị egwu. Arụ mere British gbara German, ndị mmadụ bịara taa eke nwụrụ anwụ. Ewu ebikatala m ụnụ manụ na Uchenna Clever na abụ m onye anya mmiri. Anyị ka nọkwa ebe a maka na n'oge na-adịghị anya o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị, n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ. Emekwala ngagharị. Dr. Vigo onye ụnụ ma ama, nwoke omenye ọha kelee ọha na eze Na Ibolachi. Yes, Dr. Vigo is here again this morning. Ịgwakwa ndị Igbo ndị na-anụ olu m na anyị ga-enwekwe that free medical check-up tomorrow na Dengremite Hall, opposite Civil Defense Gate na Okigwe Road ebe a anyị ga-anụ. Ndọkwa 10 o'clock in the morning ka anyị ga-ebido, mana ndị mmadụ na-abịakwa n'oge, so you can come by 9. So gịnị ka anyị ga-eme? Anyị ga-elega ahụ comprehensively from head to toe na anaghị ego ọbụla. Dr. Vigo akwụgo ụgwọ ya is for our people, so that ka anyị ji na-emara our health status ọ dị mkpa too much, because a lot of people are